ọkwanụ sọsọ otu onye anụnwa unu na-afụ ebe a bụ ife si na nya bụ plen nke dapụrụ wee gbaa ọkụ. Sọsọ onye unu na-afụ ebe a bụ ife si na nya bụ plen wee pụta. Unu na-anya n'ife onyonyo a, unu ya afụkwanụ ka o ji ọkpa ya na-abụ wee na-aga. Unu ya afụ na ekuho ya eku, unu ya afụkwanụ na akwaghị ya na basko, unu ya afụkwanụ na moto ndị gbata na o burubeghị ya, na ọnya nwa ji ọkpa ya na-abụ wee lụrụ ọkpa ya wee na-ejezi na moto ndị gbata ka e wee buru ya wee jebe ụlọ ọgwụ. Dịka nya bụ plen dapụkwanụrụ tata bụ 12 of June 2025, nke bụkwanụ na nya bụ plen bụkwanụ 242 pasenja. Sọsọ onye unu na-afụ ebe a bụ ife pụtara na nya bụ ife enyekwanụrụ afịa dịkwanụ ka Lamesh na ọ dịkwanụ 40 years. Emere ka ndị mmadụ mata na ọ bụkwanụ onye India kama na ọ bụkwa UK citizen, na o jere India wee na-anaghachizi na UK bifo ife anụnwa wee mee ka a na-ajụ ya ajụjụ. O mere ka ndị mmadụ mata na onye na nwanne ya nwoke bụ ife jelu njem anụnwa, kama na ya bụ nwanne ya nwoke apụtazikwa na ya bụ nwanne ya nwoke abụrụgokwa onye nwụrụ anwụ, na ọsọsọ nyanwa bụkwa na ife pụtara na ya bụ ife. O mekwa ka ndị mmadụ mata na fa abanyechara ya bụ plen n'ọkwa 30 seconds ya bụ plen ji wee fenyi, ka ya bụ ife manyitelu wee na-akpọtụ n'ime ya bụ plen, na oge ya bụ ife nọzi wee na-eme na ọ na-eme ọtụtụ mkpọtụ dị iche iche, nke bụzi na ya bụ mkpọtụ fa na-anụ ebe ọkwanụ mkpọtụ fa kwesịrị ịda anụ na ya bụ ụgbọelu, na ife a na-anụzi igbu wuu wurururu wuu wurururu na mkpọtụ anụnwa ka a na-anụkwanụ, na oge ya bụ ife karịzi na ife o mere bụ o wee si ụzọ gbata a na-akpọ emergency exit n'ụzọ ahụ ka o si wee kwụpụzie na ya bụ ụgbọelu. Unu n'anya na ahụ nwoke anụnwa, ahụ ya afọghọ, o merụchara ahụ ya niile bụtụ ọbara ma isie ma nya obe ọnụ ya ma akwa ya ka m ji wee tinye vidio ya anụnwa wee na-eji oji maka ọbara tegasịrị ya n'akwa. N'ọkwa sọsọ ya bụ onye dị ndụ n'ụgbọelu anụnwa unu na-afụ ebe anụnwa. Emere ka ndị mmadụ mata na ndị airline anụnwa ka celebrate chalụ na fa enwenubeghị ife mberede since airline fa jikwanụ wee na-agba n'elu wee pụta na fa enwenughị ife mberede, na ọ tebekwa aka fa ji wee celebrate chakwanụ ya bụ ife. Nke anụnwa unu na-afụ ebe a wee tajirizie, nke bụkwanụ na ya bụ plen bụkwanụ 242 pasenja. na ọsọsọ onye unu na-afụ ebe a bụ ife pụtakwanụ na ya bụ ife. Ndị mmadụ nọzi wee na-asị ọ na-abụ na o nwere ebe ndị ilofa jezi jebe aka ka fa wee soro na ndị agha da agụnyezi na ụgbọelu fa enwegokwa n'ife mberede, na nke abụghọzi nke na fayade celebrate na airline fa enwebekwanụ ife mberede, na o tebeghị aka fa nwechara aṅụrị wee celebrate anya bụ ife nke unu na-afụ ebe anụnwa wee gbọrụọ, dịka o bukwanụ 242 pasenja. nọ ife anụnwa ka ụgbọelu anụnwa bukwanụ, nke bụ na fa ncha niile n'ọkpọrikọrụfa. n'ọsọsọ onye unu na-afụ ebe a bụkwanụ onye Chineke napụtalụ n'aka ya bụ ụgbọelu. ya bụ ife wee bụrụ ife aṅụrị n'ebe ọ nọ na ebe ezinụlọ ya nọ, maka na ọ dọkwa izi unu anya na ya bụ ụgbọelu unu ya afụkwanụ na ọ pịarisiri apịarisi, andị na ebe ọ ji adanye bụ n'ebe ndị mmadụ bi, na o gbukwara ọtụtụ ndị mmadụ egbu ebe ahụ, na ọ bụrụkwa sọsọ ndị nọ na plen a bụ ife nwụrụ anwụ, na ebe ahụ ọ danyere na ogwerikọrọ ndị mmadụ egweriko. Imagine niile obewu ma ndị na-arahụ ụra ma ndị na-esi nna ife nwa wee daa ka gwom wee egbu na ya bụ ife abụrụkwa obere ife. Ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na imagine na mmadụ kwadochalụ kpọọ ndị nke fa na fonu, ụfọdụ ndị nke fa makụọ afa na ọkafa jekwanụ na fa na-abata. Ife aya agwazi fa bụ na ya bụ njem na fa bụzi ndị nwụrụ anwụ na fa elu ozikwanụ na befa, na ya bụ ife bụkwa ife mwute, ife iru uju n'ebe ụfọdụ ezinụlọ fa nọkwanụ. Unu mana ụgbọelu na ọ dapụghakwa na ntu a na ife na-anwụ na ya na-akakwanụ nkụ, na bife ife onye sikwanụ na ya wee pụta ahụ dị ya ọfụma, ọ na-afịakwa ahụ. Ka a na-ekene Chineke na ka o si wee debe onye anụnwa ndụ, ka a na-ayọkwanụ Chineke ka ọ nalụ mkpụrụ obi ndị nke nwụrụ anwụ na ndokwa ndị ọ bụkwanụ ndị ezinụlọ fa, ka ọ gbaa afọ ume ma kasịkwanụ fa obi, maka na ya bụ ife bụ ife iru uju na ife ịkwa akwa na ife anya mmiri nyekwanụrụ ezinụlọ fa.